Kedu akwụkwọ dị ife a? Akwụkwọ transfer ndị jidere m n'ụzọ eji m n'obi n'otu a jikọtacha ọkụ n'azụ so na-abatazi na saịdị DCC ihe ebe ahụ ka m gazie ka nwude m nya machine agasị ebe ahụ anwude m moto ndị ọzọ na-aga ebe ahụ ha nwe moto gara n'akụkụ ebe ahụ ha nwa na direct ya na-aga enwude m si na anaghị agba n'ọgba nwe nche ma ma ọ bịa asị na yere ọfis so I get an office asị na ịma kwụ 50,000 sị maka gana not too much asị na ha ka mma kwụ last bi na ọkụ bụ na moto na macha ọkụ ọkụ amụsisi ya so mgbe agbagharịzie mee ha ka 50,000 naira so na ya ka nụ na wonderful ambia gwa na biko ife nwanne m nwoke a na-akọwa bụ na ndị atịma ndị a na-eyi yelo ka o jesiri n'obi je gote ọkụkọ a na-asị onye ọ na-mebe ihe dị n'ugbo onye ọ na-abanye na farm wee pụta n'Izuchukwu junction ndị a na-abịa na-adirect ndị nnukwu moto na-anakọ ha ego na-agafe nyanwa solu ndị ha da-adirect na-agakwa pụtazie nwudezie nyanwa wee bịa na oyi eweta ego wee kapịa 50,000 naira na 50,000 a ha narịa ka dị akaụntụ ịkwụnyere ụgwọ na akaụntụ ọ kwụnyere ụgwọ ọ nyere anyị mepee ya ka dị skrin pụta ọfụma oke na akaụntụ ọ kwụnyere ụgwọ o mere transfer na this account ya ihe na juzu na ubikonu this account or government account dị ife a or government account kedu ka ndị a ga-esi nọrọ n'obodo a bụ Naijiria anyị na-eti mkpu na mmadụ nọ n'ọkụ ndị atịma wee nọrọ na Nnewi a wee na-ege ndị mmadụ n'ọkụ in the name of na ha na-arụ transport ndị a nwere ike ịdirect moto ịbata na Izuchukwu roundabout ha gaa na ebe anwa na direct ndị ọkada ndị otu ha na-agba the same one way ha fụ ndị ọgaranya ndị otu ha a na-direct the same one way ha fụzie onye ọzọ ha gbatara anya enwudie wee nala onye a 50,000 naira si na gọọmenti Soludo gwara ha nala onye a 50,000 biko Soludo na Commissioner for Transport ọnụnụ ama nzọpụta ndị mmadụ kedu ka unu ga-esi wee nọrọ under your watch a na-ezu ndị mmadụ orie anya ọcha na Anambra steeti ụdị ihe dị otu a ọ ga-eme n'obodo ndị Hausa a ga-eme ndị befa ndị Yoruba a ga-eme ndị befa why must we Igbos continue to intimidate ourselves wee na nwatakịrị a 50,000 naira n'anya ọcha na ọgbara one way ije na Izuchukwu today ị ga-afụ na enwere ihe dịka one way onye onye na-agba ụzọ sọrọ ya ndị a ga-anọde fe nwere ike isi kafa na direct ndị mmadụ ebe ha ga-esi wee gba ha wee na this very poor boy 50,000 naira na-emeghe ede Governor Soludo please come to our rescue ndị atịma egbugo mmadụ n'obodo a come to our rescue thank you very much agbọghị ileka si na ọwụ gọvanọ gwarịa wee na ya ego a n'ọwụ ego nọ na akpa gọọmenti ka ha kwụnyerie mana akwụkwọ ego sila anya ebe a abụrụ akaụntụ gọọmenti Soludo should do something ndị agboro egbugo mmadụ n'obodo a Soludo please come and rescue your people Soludo you are a Christian come and rescue your people thank you very much